Ụmụ akwụkwọ ndewo, kedu otu unu mere? Eji m aka na unu na-enweta onwe unu ma na-agụkwa akwụkwọ ma na-ejike maka bese na-abịa n'ọnwa ọzọ. Anyị si na anyị ga na-amụgharị ụfọdụ ajụjụ anyị na-ahụkarị na bese. Anyị bidoro na bese 2018 Igbo L1. Anyị nọkwanụ na ajụjụ nke 31, question number 31. Ngwa sapezie Laswell gị Evergreen Solutions ka anyị bido. 2018 question number 31. Họpụta nke na-abụghị okwu mbite n'ebe a. Nke na-abụghị okwu mbite n'ebe a bụ akwa chi. 32. Ole nke abụghị igbe izugbe ebe a. Nke na-abụghị igbe izugbe ebe a bụ dị oho. 33. Gịnị ka nnọchiaha pụtara na bekee? Nnọchiaha pụtara pronoun dị. 34. 3450 pụtara gịnị n'Igbo? 3450 pụtara 3450. 35. 9707 pụtara gịnị na bekee? Ọ pụtara 9707. Na-elekwa anya n'akwụkwọ gị o. 3/4 pụtara gịnị n'Igbo? 3/4 pụtara 3/4 chi. 37. Edemede aka ihe na-amị ahụ nọ n'etiti ede. Ajụzie gị mkpụrụ okwu akara ihe n'okpuru bụ dash. Ọ bụ gịnị bi nọ n'etiti? 38. Uduma ole ka e nwere n'asụsụ Igbo? Uduma 8 ka e nwere n'asụsụ Igbo bi. 39. Ụdamkpi ole dị n'asụsụ Igbo? Ụdamkpi 19 dị n'asụsụ Igbo chi. 40. Ngiriudume e nwere n'Igbo bụ dash. Ngiriudume e nwere n'Igbo bụ gịnị? Mee na n'ebe. Ebe a ka anyị ga-awụsa ọwa nke taa. Eji m aka na ị na-esonyere anyị, dị na-ekesa ihe onyonyo a ka ụmụaka ndị ọzọ na-anaghị esonyeburu anyị nwee ike esonyere anyị, maka ụgbọ anyị na-emezi gịnị kwapụ. Chezakwa anyị si na kwa ngwụcha izuụka anyị ga na-abịa mụgharịa otu akwụkwọ nneko họpụtara maka ule a na-abịa abịa. Anyị emekwala n'otu na ngwụcha izuụka agwụragwụ nke bụ gịnị? Ndụdọ nne nte na-azụ anụ ka nke si n'aka Okechukwu si ihe jiri ka. Eji m aka na ị ga-esonyere anyị na ngwụcha izuụka na-abịa abịa mgbe anyị ga-ewetakwa otu n'ime akwụkwọ ahụ ahọpụtara wee mụgharịa ya gaziere gị. Aka m bụkwa Odoziakụ Elizabeth Kenneth Amogu, onye nkụzi na-eme ka asụsụ Igbo na-agara gị were were. Ya gazie.